Ụmụnne m na ụmụnna m, ana m ekene gị ngị bụ onye Igbo. Ana m asị nke onye chiri ya zere. Biko, ana m ewetara gị ozi ọma dị mkpa nke m kpọrọ omenala Igbo na arụsị. Ya bụ ịkọwapụta ofuma ihe bụ omenala Igbo ya na ihe gbasakwara arụsị. Biko, ana m asị ọ bụrụ na ị ga-esi ya ozi ọma anụnwa, o wee bụrụ na ozi ọma metụtara gị n'obi na ifuru eziokwu n'ime ya, gbaa mbọ ka ịfụ na o ruturu nwanne gị aka. Ọ dị mkpa ịtọgbọ eziokwu na ikuku, maka na ihe ọjọọ abatago ala Igbo ọka nkụ. O wee dị mkpa na a ga-ezi ya bụ ozi ọma. Biko, ana m asị ka ị gee ntị ofuma, gbaa mbọ ka ịfụ na ị sonyere ofuma. Ihe nnakọwapụta n'ime ozi ọma anụnwa bụ ihe gbasara omenala Igbo ya na ọdịnala Igbo. Ha abụọ dịkwa ka ogene mkpị na-abụ. Agaghị m aba n'ime ịkọwasị ya ofuma ka ọ ghara ịnara anyị isiokwu anyị ji mere akụkọ, kama na ihe dị mkpa bụ ka ịghọtasị ya nke ọbụla n'ime ya, maka na o nwere ebe a na-eje n'ozi ọma nke na-ezighị n'ụbọchị tata. Ọ dị mkpa mmadụ ịmata eziokwu, maka na akwụkwọ nsọ bụ Baịbụl, Jizọs Kraịst gwara anyị n'ozi ọma nke Jọn chapter 8 verse 32. Ọ sị na ọ bụrụ na anyị mata eziokwu, eziokwu ga-eme ka anyị si n'oru wee pụọ. Ana m asị na afa nke Chineke na ọkpara ya bụ Jizọs Kraịst na ike nke mmụọ nsọ, ka onye ọbụla nke na-enweta ozi ọma anụnwa si n'ime ya nweta nwere onwe, ka ọ bara anyị uru, bakwara ụmụ anyị uru, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'ime ozi ọma anụnwa, anyị ga-aghọta ihe bụ omenala na ọdịnala, ghọtakwa ihe bụ ịgọ mmụọ, ghọtakwa ihe bụ dibịa, wee marazie ihe bụ arụsị. Biko, aga m akpọkepụta ihe ndị a n'olu oyibo, maka na oyibo abịago. Anyị agaghị ajụ oyibo, kama na ọ bụ onye mmụta nke o nwere ike o jiri bara onwe ya uru wee na-ekene Chineke. Ya mere, aga m akọwapụta ihe ndị a n'olu oyibo. Omenala, gịnị bụkwa na omenala? Omenala bụ ihe ndị oyibo na-akpọ tradition. Gịnị bụ ọdịnala? Custom. Ha abụọ dịka ofu ihe ahụ. Nke ịtọ bụ ịgọ mmụọ. Gịnị bụ ịgọ mmụọ? Ịgọ mmụọ bụ nke ndị oyibo na-akpọ pagan. Gịnị bụkwanụ dibịa? Dibịa bụ nke ndị oyibo na-akpọ dọkịta. Ọ aka ọrụ ka ọ bụ. Arụsị bụ nke ndị oyibo na-akpọ deity. Ihe ndị anụnwa dị maka ịghọta ya ofuma. Dịka m kwuru na mbụ, ihe ọjọọ abatago ala anyị. Ụfọdụ ndị ewerego aghụghọ wee na-aghọrị ndị mmadụ, were na-eduhie ndị mmadụ ụzọ. Mana ọ bụrụ na ịmata eziokwu, eziokwu na-ebute nghọta, nghọta na-eweta amamihe. Ọ bụrụ na ịmata eziokwu, ọ ga-eme gị i wee nwee ike ịhọrọ nke ka gị mma. Mana ana m asị gị, ngụwa bụ onye na-ege ntị n'olu a, gbaa mbọ ka idozie obi gị ofuma, kweta ịnụrụ eziokwu, mee ka eziokwu nke ị ga-anụ na ozi ọma bara gị uru. Mata na ihe ọ bụla onye metara n'ụwa na ụgwọ ọrụ ya na-echekwa ya. Nke mbụ bụ omenala. Biko, omenala abụghị ihe ọjọọ. Achọrọ ka gị nwa bụ onye Igbo mata na omenala bụ ihe dịbu adị. Omenala bụ dịka afa ya siri dị, otu Igbo si eme ife ha. Omenala bụ ihe dị mma. Ọ ihe mwute ka ọ bụ na ụfọdụ ndị ga-asị gị na ha nọkwa gị n'ụka, na ha bụ omenala ka ha nọ na ya. Ụka ajụghị omenala, omenala ajụkwa gị ụka. Omenala bụ otu Igbo si eme ihe ha. Iji maa atụ, ọ bụrụ na ekwube okwu omenala, ihe izizi ga-agbata gị n'uche bụ ịsha ọjị. Otu ndị Igbo si anabata mmadụ na be ha bụ na ha na-ewepụta ọjị. Ọ omenala Igbo ka ọ bụ. Ọ bụrụ na mmadụ bịa be gị wepụtara ihe onye ahụ ọjị, were ọjị wee nabata onye ahụ. Enwekwaziri ọtụtụ omenala ndị Igbo na-eme. Obodo ọbụla nwekwaziri omenala ha, otu ha si were yibe omenala nke ha. Ihe dịka ịnụ nwaanyị bụ omenala, otu ndị si anụ nwaanyị na be ha. Enwekwazị ọtụtụ omenala dịgasị iche iche, dịka echichi
dịka egwuregwu, ike egwu na iti mmanwụ. Ụmụ ihe ndị ahụ bụgasị omenala. Mana ọ bụrụzie na ihe ọjọọ dịzi n'ime omenala ahụ, ọ bụrụzie na o nwere ka esiri nwee ihe ọjọọ batara n'ime ya, ọ bụrụ na o nwere ka esi gwọọ ọgwụ ọjọọ n'ime omenala ahụ, ịmanụ ya bụ nke adịghị mma. Mana ihe ndị a bụgasị omenala Igbo. Enwekwazịrị omenala Igbo ga-elesịa ya sị na nke anụ adịghị mma ka ewepụ ya. Ihe ochie ndị gara aga dịka ikuchi nwaanyị, asị ka ewepụ nke a, ọ dịrọ mma. Maka na ọ bụ Igbo nwee omenala, ọ bụghị omenala nwee Igbo. Ụmụnne m, achọrọ ka anyị mata na omenala bụ ihe dị mma n'ala Igbo. Onye na-eje ụka amasị na ya nọghị n'omenala. Ịgọ mmụọ bụ ofufe ka ọ bụ. N'ime ihe ndị a niile, nnake ịgọ mmụọ bụ ya bụ ofufe nọ n'ime. Ịgọ mmụọ bụ ụka nke dịbụ n'ala Igbo tupu ụka oyibo abịa. Kedụkwana ihe dị iche na ịgọ mmụọ na ụka oyibo na Christianity? Ihe dị iche na ịgọ mmụọ bụ na ndị ọgọ mmụọ ekwetaghị na Jizọs Kraịst bụ onye nzọpụta. Ndị ọgọ mmụọ, ọ bụrụ na ọgwụ ụfọdụ ha gọba ọjị, ha na-akpọku ndị nna nna ha ka ga-asị na ha na-anụ ihe ha na-ekwu. Ha na-atụrụ ndị nna nna ha ọjị. Ndị ọgọ mmụọ nwekwaziri ebe ha na-eje agọ mmụọ, ha na-akpọ ihu mmụọ. Ịgọ mmụọ abụghị arụ ka ọ bụ, kama na ọ bụrụ na ị na-agọ mmụọ, ọ ga-egọbazie mmụọ wee fụtazie ụka, wee fụ na ụka dị mma. Ọ bụghị mmadụ ga-agwa gị ka ị chegharịa nabata Jizọs Kraịst n'ime ndụ gị. Ọ bụrụ na ị na-agọ mmụọ, ị mafụ onwe gị dịka onye na-eme arụ, mba, kama na ọ bụ na nke nwa enwebeghị nghọta ihe ụka pụrụ ime na ndụ gị, na ụka oyibo ga-edozi ndụ gị, mee ka ife bata na ndụ gị. Ọ bụrụkwanụ na ị bụ onye na-arụ dibịa abụghị ihe ọjọọ. E nwere ụzọ dibịa dị iche iche. E nwere dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, nwee dibịa afa. E nwekwazịrị dibịa nke na-agwọ ọgwụ ọjọọ. Nke ahụ bụ ihe ọjọọ. Dịka esi gwa gị, ihe ọbụla gị ọgwụ ọjọọ batara n'ime ya, ọ bụrụgwere ihe ọjọọ. Nke bụ ihe ọjọọ bụ ihe ọbụla gị mmegide batara na ya, maka na omenala Igbo akwadoghị mmegide. Ọ bụrụ na ihe ọbụla ị na-eme na mmegide batara na ya, ọ bụrụgo ihe ọjọọ. Enwekwazị otu dị iche iche, nke ahụ zuru ụwa niile ọnụ. Nke ahụ bụ ihe ọjọọ. Ọ bụrụ na ịbanye otu nzuzo, ọ bụrụ na ị nọ n'amoosu ma ọ bụ otu mmiri, nke ndị ahụ zuru ụwa niile ọnụ. Ndị ahụ bụkwa nnukwu ihe ọjọọ ka ha bụ. Mana ebe m chọrọ ịgbado mkpa bụ ihe nke gbasara ala Igbo, ihe gbasara nke anyị na-eme na ala Igbo, nke ndị mmadụ ji aghọrọ ibe ha. Ụfọdụ na-arụ dibịa, ịjụ ha sị gị na omenala. Dibịa abụghị omenala. Dibịa dị ka onye na-akụ azụ, na-akọ ọrụ ya ka ọ bụ. Ị ma na-arụ dibịa si na dibịa bụ omenala. Nke onye na-eme dị mma ya ji sie ike na ya. Mana ọ bụrụ na ị na-eme nke ọjọọ, ị mara ọ ga-etinye aka n'ihe ọjọọ. Ị gbaa mbọ wepụ aka gị na ya, maka na ihe dị mma dị mma, ihe dịkwa n'ụjọ dị njọ. Mana onye fụrụ ihe dị mma sị na ọ bụ ihe ọjọọ, ọ bụ arụ. Onye fụkwara ihe ọjọọ sị na ọ bụ ihe dị mma, ọ bụ arụ. Achọrọ ka o doo anya na ihe ndị a niile mkpọkere, ihe bụ ihe ọjọọ n'ime ya bụ oge mmadụ tinyere aka n'ọgwụ ọjọọ, oge mmadụ tinyeziri aka n'ihe dị ka arụsị. Arụsị bụ ihe ọjọọ. Gịnị bụ arụsị? Arụsị abụghị omenala. Ọ bụrụ na mmadụ tinye aka n'arụsị, onye tinye aka n'ezigbote ihe ọjọọ. Arụsị dị ka inyi, ọ bụghị ofufe. Nnaka ihe bụ ofufe dịka si ekwu bụ ịgọ mmụọ, nke ndị oyibo na-akpọ African Traditional Religion. Arụsị bụ nnukwute ihe ọjọọ. Ebe ọ bụ na arụsị nọ, o nwere mmụọ onye nwụrụ anwụ n'ebe ahụ eji akpa ike. O nwere ike ọ bụrụ nwata nwaanyị nke na-amabeghị nwoke ka e gburu, ọ nọghị n'ala ebe ahụ wee na-akpa ike. Ọ na-abụkarị onye nwụrụ n'ike. Ebe ọ bụla gị arụsị nọ, mmụọ mmadụ n'ebe ahụ. Ọ ya mere arụsị ji wee bụrụ ihe ọjọọ karịa ihe ọbụla gị. Ya bụ mmadụ isi na ya na-efe arụsị bụ okwu ekwuhiere ekwuhie. Eziokwu na mmadụ nwere ike ife ihe ọbụla gọsị na chọrọ ife, mana arụsị abụghị ihe ofufe. Mmadụ nwere ike ijide ochie si na ya na-efe ochie, eziokwu ka ọ bụ, mana arụsị abụghị ihe mmadụ kwesịrị ife efe ka m na-akọwa. Ya mere ka anyị gwa onwe anyị eziokwu, gbara ihe ọjọọ ọsọ, maka na n'oge ugbu a ọ kwesịrị ka eziokwu pụta ihe, ka ọ kachasị ọ dị mkpa hinne n'ebe ụmụ okorobịa anyị nọ kịta ka amata nke bụ eziokwu. Arụsị dị njọ karịa ụfọdụ ihe atụ ndị oyibo na-efe. Ụfọdụ n'ime ha bụ nke ya akpọ idol worship. Arụsị bụkwa nnukwu ihe ọjọọ.
biko ụmụ Igbo ka anyị gbaghara ihe ọjọọ ọsọ, maka na otu a arụsị si wee dị ka iyi ka o ji wee bụrụ na onye ọbụla gị nke sị gị na-efe arụsị, onye ahụ bụkwa ya bụrụ ọnụ ka ọ bụ. Otu ahụ ka o siri wee dị. Biko ụmụnne m na ụmụnna m, ihe dị mkpa n'ozi ọma anụwa bụ na ọ dị mkpa ka ewepụ ya bụ aka enwe n'ofe tupu ọ na-aghọ aka mmadụ, maka na ihe a na-ebo omenala karịziri akarị. Ọ kachasị n'ime ụmụ okorobịa anyị nke ugbu a, nke onye na-eme ọsị gị omenala, nke onye na-arụ ọsị gị omenala. N'ime ozi ụmụ ama na ugbu a anyị aghọtago ihe bụ omenala. Ọ ka mma ka mmadụ mara nke ọ na-eme, mara chi ọ na-efe, kwuru n'eziokwu, mata na akwụkwọ nsọ bụ Baịbụl kwuru na Galatians chapter 6 verse 7, ọ sị aghọrị na mmadụ, ekwela ka aghọrịa gị. Adịghị emenye Chineke akaje, maka na mkpụrụ ọbụla ka onye kọrọ nke ahụ ka ọ ga-aghọrọ. Amaghị ma nke ọ bụ onye na-ege ozi ọma a, ị bụ onye na-aghọrị mmadụ ka ị bụ onye na-aghọrị aghọrị, mana ka ọ bụ na ị bụ, ọ ka mma ka mmadụ ikwuru n'eziokwu, ọ ka mma mmadụ ịgbazi ụzọ ya, mmadụ ịchọ ihu Chineke. Ọ bụrụ na ị ka nọ n'ọgọ mmụọ, i jiri n'oge mara ma ị ga-emezi ndụ gị, mara ma ị ga-anabata Jizọs Kraịst n'ime ndụ gị ka o wee dịrị gị na mma, ka ife bata na ndụ gị. Ọ chọgburu onwe ya mmadụ isi gị na ya ma ejekwa ụka, na ndị ụka na-eme arụ, na ndị ụka na ihe ha na-eme karịrị. Ọ bụrụ na iso na ndị na-asị na ụka na-eme arụ hinne, chegharịa n'ujebe ụka, mebezie ihe ọma, ka ndị mmadụ wee fụta ihe dị mma, were so gị mebe ihe dị mma. Ife kachasị mkpa bụ ebe ị wụnyere onwe gị, nke ndị oyibo na-akpọ foundation, yule. Ebe ahụ ị wụnyere onwe gị kachasị mkpa. Ọ baghị uru ile ndị mmadụ anya, kama ọ ka mkpa bụ kedu ebe iso, kedu ebe ị nọ, onye ka ị kwenyere na ya. Ịgwa gị eziokwu, ọ dị mkpa ka ige ntị, ghọta ihe dị n'ofufe. Ọ dị ụzọ ihe ịtọ dị mkpa n'ofufe. Nke mbụ bụ onye ka ị bụ. Nke ịbụọ bụ onye ka ị kwenyere na ya. Nke ịtọ bụ onye ka iso. Abịa n'ime ụzọ ihe ịtọ anụnwa, ajụọ gị nwere ike sị na onye ka ị bụ maọbụ onye ka ị kwenyere ka mba, ọ bụ onye ka iso. Ya mere ndị otu Jizọs Kraịst ji asị gị na ha bụ followers of Jesus Christ, maka na onye iso na-akọwapụta ebe ị na-aga. Ebe ị na-aga ga-ewetakwanụ ebe ị ga-eru. Nwanna, ebee ka ị na-aga? Nwanne m, kedu ebe ị na-aga? Ọ baghị uru mmadụ ile mmadụ ibi ya anya, kama na ọ ka mkpa mmadụ ihe edo Chineke anya. Ọ ya bụ ihe o kwesịrị gịwa bụ onye bụ mmadụ, nke ọ bụ na ị kwenyere na ya. Mgbe ị na-eje ụka, mgbe ị na-agọ mmụọ, mara onwe gị. Ihe dị mkpa mmadụ ịmara onwe ya, gba onwe ya eziokwu. Elezina mmadụ ibe gị anya, maka na mmadụ ibe gị abụghị ya ga-eduje gị alaeze eluigwe. Kama lekwasị Chineke anya. Ọ bụrụzie eri na ilekwasịgo Chineke anya, ị mara na Chineke ewere ego ikikere niile nye ọkpara ya bụ Jizọs Kraịst, were sị na onye ọbụla nke so na ọkpara ya bụ Jizọs Kraịst ga-enwe ndụ ebighị ebi. Nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko atụzina mmadụ aka were na-asị na ị gaghị ejekwa ụka maọbụ na ị gaghị emekwa nke a. Ọ bụrụ na ị ma na ndị ụka na-eme arụ hinne, mebe ihe ọma, jebe ụka, maka na ebe iwunyere onwe gị kachasị mkpa hinne. Ọ bụrụ na iwunye onwe gị na ebe adịghị mma, mata na ọ bụrụ na ị nabataghị Jizọs Kraịst n'ime ndụ gị, ị gaghị erite alaeze nke Chineke bụ ndụ ebighị ebi. Biko ọ dị mkpa ka ichebara okwu ndị a nna gwa gị n'ụbọchị taa echiche, mara ihe ị ga-eme maka ya, ka Chineke mezie ndụ gị, mee ka i soro ụzọ ya, mekwara ka ife nke ya cha na ndụ gị. Ọ dị mkpa mmadụ ịgbanwe ya eziokwu, maka na ihe ọbụla gị imetara ugbu a
Chineke sị na ya nwa na-eji ihe nne na nna mere akwụ ụmụ ya ụgwọ. Mana ugbu a arụ nke ndị mmadụ na-eme ugbu a nụnwa karịziri akarị. Ọ karịkwara ka ndị nna nna anyị mekwara mgbe gara aga. Onye ezi ga-ekpepụta ndị na-eme arụ ugbu a nụnwa na-arụ ha maka na ha ma eziokwu ma jidesia ihe ọjọọ ike. Ndị Igbo sikwa egbebere ugobere nke si be ebena nkukwa ya. Ya bụ, gbanwe oge eziokwu n'ụbọchị tata, kpebiere onwe gị isi nke anyị ga-efe maka ọdịmma gị. Ya mere ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na ilezie anya na okwu ndị a, ama m na ịghọtago ugbu a ihe bụ omenala. Ama m na ịghọtago na omenala bara ụba. Ihe dịkwa ka erimeri ji. Iri ji bụkwa omenala ndị Igbo ka ọ bụ na ihe ndị ọzọ gasị. Ụka ajụghị omenala dịka m si wee kwu, ka ọ ghara ịbụ mmadụ na-eme ihe ọjọọ obonye omenala. Ịgọ mmụọ dịka m si wee kwu abụghị ihe ọjọọ. Ịgọ mmụọ dịbụ adị. O sobu n'ihe dịka omenala Igbo, mana dịka o si dị ugbu a dịka m si kwu, ọ bụ Igbo nwe omenala. Ọ bụrụ na elezi anya ịfụ na ịgọ mmụọ dịka m si kwu bụ ya bụ ofufe nke ndị oyibo na-akpọ religion. Ọ bụ ya bụ ihe bụ ofufe nọ n'ime ihe ndị anụwa ngụstasịrị. Arụsị abụghị ofufe. Arụsị bụ nnukwu ihe ọjọọ. Ya mere na adịghị ewube arụsị n'ime ụlọ. Ebe ndị na-edebe arụsị na-edebe ebe n'ime ọhịa, maka na ọ bụrụ agodu ndị na-edebe ya ha ma na nnukwu ihe ọjọọ ka ọ bụ. Ọbịa ka mmadụ ga-esi wee sị ya na ọ bụ ihe a ga-eso. Asụsụ ya dịka ifo arụsị ọ dịbụghị, ọ bụ ịda arụsị ma ọ bụ mmadụ ịkpọrọ mmadụ ibi arụsị. Mana ugbu a o nwere ndị na-achọ ihe ọjọọ nke ha ga-eme eme. Ị nekwazi anya dịka si kwu, dibịa bụ ọrụ aka mmadụ ka ọ bụ. Ọ bụrụ na ihe ọbụla gị na-eme n'itiri ọgwụ ọjọọ n'ime ya, ọ ghọkwa na ihe ọjọọ. Ọgwụ ọbụla gị nke na-abụghị mgbọrọgwụ na mkpaakwụkwọ iji gwọọ ọrịa bụ ọgwụ ọjọọ. Ọ bụrụkwa na arụsị nọ na ya, kịta anyị matago ihe bụ arụsị mana ọ bụ nnukwu ihe ọjọọ. Ọ bụrụ na ife ezigbote onye ọgọ mmụọ, ịnwa anwa akwụta okwu arụsị ebe ọ nọ, ọ ya sịkwa gị ngị si ụzọ anụwa wepụọ, maka na ọ dịghị etinye aka ya n'ihe gbasara arụsị na ọ bụ na nnukwu ihe ọjọọ. Ya mere ụmụ Igbo, ka anyị gbanwe nwaanyị eziokwu. Ihe ọbụla gị nke onye na-eme dị mma, ya ji sie ike, ya gaziere nke onye na-eme ka Chineke onye kere Igbo n'ụwa, onye na-afụ ụzọ onye ọbụla gị anya, mara ka onye na-eme, mara ka onye bụ, ka ọ bịa gbaa ka ha ha bụ ndị jụrụ ihe ọjọọ ume, mekwanụ aka nchedo nke Chineke chedo anyị. Ana m egbochi ngwa bụ onye nụrụ ozi ọma anụwa n'ọbara Jizọs Kraịst, kpuchikwe mmụọ bụ onye ziri ezi n'ọbara Jizọs Kraịst, wee na-asị ozi ọma anụwa, biko gbaa mbọ ka ịfụ na ikesara ya ofụma dịka o siri kwesị ekwesị. Mee ka eziokwu pụta ihe. Eziokwu bụ ihe. Ka ụmụ Igbo, ọ kachasị ndị na-etolite etolite, ka ha wee mara nke bụ eziokwu. Ndị ji aghụghọ na arụ ala karịrị akarị, ndị na-ekweghị ịhapụ ihe ọjọọ maka ihi ọkọ ọchịchọ nke ụwa. Biko a masị ka Chineke gozie anyị, mee ka ọ dịrị ha na mma, ka aha bụ ndị kpatara anyị ihe dị mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.